Akwụkwọ Daniel isi nke mbụ. N'afọ nke atọ nke ọbụbụeze nke Jehoiakim bụ eze Juda, ka Nebukadneza bụ eze Babilọn bịara na Jerusalem nọchigide ya n'agha. Onyenwe anyị wee were Jehoiakim bụ eze Juda na ihe ụfọdụ nke ụlọ Chineke nye n'aka ya. O wee chịrị ha bịa n'ala Shaịna, n'ụlọ chi ya. Ọ bụkwa ihe ndị a ka ọchị batara n'ụlọ akụ nke chi ya. Eze ahụ wee sị Aspenaz bụ onyeisi ndị onozi ya, ka o mee ka ụfọdụ n'ụmụ Izrel bata, bụ ụfọdụ n'ime mkpụrụ alaeze, na n'ime ndị isi, bụ ụmụ okoro ndị ọ dịghị ọrụ ọbụla dị ha n'ahụ, ndị mara mma n'ile anya, nwee uche na amamihe niile, mara ihe ọmụma, na-aghọta ihe a na-ama ama, ndị nwekwara ike iguzo n'ụlọ ukwu eze. Ọ sịkwara ya ka o mee ka ha mụta akwụkwọ na asụsụ nke ndị Kaldịa. Eze wee kepụtara ha oke nke ụbọchị ọbụla n'ụbọchị ya, site n'ihe oriri ọma nke eze, na site na mmanya vaịnị nke ọ na-aṅụ, si ka emee ka ha topụta afọ 3, ka ha wee guzo n'ihu eze n'ọgwụgwụ afọ 3 ahụ. Ma n'etiti ha ka ụmụ Juda ụfọdụ dị, bụ Daniel na Hananaya na Mishael na Azaraya. Onyeisi ndị onozi wee gụọ ha aha. O wee gụọ Daniel aha Belteshaza, gụọkwa Hananaya aha Shedrak, gụọkwa Mishael aha Mishak, gụọkwa Azaraya aha Abednego. Daniel wee tinye nke a n'obi ya, na ọ gaghị ewere ihe oriri ọma eze ma ọ bụ mmanya vaịnị ọ na-aṅụ mee onwe ya ka ọ ghara ịdị nsọ. O wee chọọ n'aka onyeisi ndị onozi ka ọ ghara ime onwe ya onye na-adịghị nsọ. Chineke wee nye Daniel ka e nwee ebere na obi ebere niile n'ahụ ya n'ihu onyeisi ndị onozi. Onyeisi ndị onozi wee sị Daniel, mụ onwe m na-atụ egwu onye nwe m bụ eze, onye kepụtaworo ihe oriri unu na ihe ọṅụṅụ unu. N'ihi na ọ bụ n'ihi gịnị ka ọ ga-ahụ ihu unu ka ha gbarụrịrị karịa ihu ụmụ okoro ndị ọgbọ unu? Unu ewee mee ka eze nara isi m na nra? Daniel wee sị onye nlekọta nke onyeisi ndị onozi mere ka ọ gụrụ onyeisi Daniel na Hananaya na Mishael na Azaraya, biko, na-anwa ndị ohu gị ụbọchị 10, ka ha nyekwa anyị akụkụ ụfọdụ, anyị ewee rie, ka ha nyekwa anyị mmiri anyị ewee ṅụọ, ka ahụkwa otu anyị dị n'ihu gị niile anya, otu ụmụ okorobịa ndị na-eri ihe oriri ọma eze dị niile ha anya, ma dịka i si hụ, mesoo ndị ohu gị otu a. O wee gee ha ntị n'okwu a, wee nwaa ha ụbọchị 10. N'ọgwụgwụ ụbọchị 10, e wee hụ na ha dị mma n'ile ha anya, ha makwara abụba n'anụ ahụ, karịa ụmụ okorobịa ahụ niile ndị na-eri ihe oriri ọma eze. Onye nlekọta ahụ wee na-ewepụ ihe oriri ha na mmanya vaịnị ha ga-aṅụ, o wee na-enye ha akụkụ. Ma ụmụ okorobịa anọ ndị a, Chineke nyere ha ọmụmụ ihe na uche na akwụkwọ na amamihe niile. Daniel ghọtakwara ọhụ na nrọ niile. Ma n'ọgwụgwụ ụbọchị ndị a nke eze sịrị ka emee ka ha bata, onyeisi ndị onozi wee mee ka ha bata n'ihu Nebukadneza. Eze wee kpanyere ha ụka, ma ahụghị n'etiti ha niile onye ọbụla dịka Daniel na Hananaya na Mishael na Azaraya. Ha wee guzo n'ihu eze. Ma n'okwu ọbụla nke amamihe nke nghọta nke eze chọrọ n'aka ha, ọ hụrụ na ha ka ndị ode akwụkwọ dị nsọ niile na ndị dibịa niile ndị nọ n'alaeze ya niile mma ugboro 10. Daniel wee nọgide ruo afọ mbụ nke Sairọs bụ eze.